Ele é magante. Eu vou chamar o cara de olhar pro gol. Oka connect no movement no ewu. Ewu ti oka connect ga jolo ya nani. Oga nani ka na do. Shika wezi amaji ga mo. Shika wezi amaji ga mo. Vice President Oka connect. Aji ho tu oka no. Egun ti local government oya nani. Baba mi pata. Oga ti local government oga nani. Oga government mama. Ani New York. Mama ni shi. Ani New York. Mama ni shi. Na one day, I come on a show it.
onye ya dị mma n'ụwa onye nwezi ọ na-ebe onye obodo n'ụwa ọ na-ebe ajọ mma nweze na-ebe weze na-achọ arụ ndị egwu mama bụ agwa ndị egwu
South Africa, ụfọdụ nọ na Nigeria, ma bancha na-eme ka ibe ọnụ, ibe ba na-ekwu ka bancha na-eme. Prezidenti Ọka Connect, nwoke ma Igbochukwu onye bụ na-egwu Omeisa nke ndị Ọka niile, ụzọ egwu na St. Michael ọ chọrọ mma ya jụ ọzọ. Ọka Connect na alụmụ Ijana ka nna ya Ijana ka nna ya Ijana ka nna ya Damlola na mma na maza nwa ya na msọrọ Igbo Damlola na mma na maza nwa ya na msọrọ Igbo Damlola na mma na maza nwa ya na msọrọ Igbo
onye bụ zụgbara ọsọ na-agbara ezi mama m ihe ọzọ Uchenna nwa nwoke ọnwa mema onye nwa ọka kọneti na nlego ọka kọneti na uche na ọ ga-adịle gị mma sekretịrị Chukwu gọzie sekretịrị Chukwu gọzie ọka kọneti na akụ ibe ba na-ekwu kaba ncha na-eme onye isi anyị gwụrụ ọdọ anyị ncha ga-abụ anyị na-eme ibe n'udo